I want to thank one of our upcoming blogger. This guy is doing Igbo wonderfully. Channel mo. Igbo Channels TV. Igbo, Yesterday, he Igbo was with Channel. us. Chai. He was from morning till night for sacrificing that day. And oh God. May God bless you. Viewers, Na-ewutile na ọ bụgodị na ọ sịgodị na anyị akpụ jee ebe a bụ nyanwa ya apụ wee je Yes. kwuo na ịgwa na ihe na-eme ni. Please follow him. He's a good guy. Very, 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 Follow him. very, very. He's a good guy. Yes, so ndị bekee sụrụ bekee sị na life is an institution of no going back. Ndị Igbo wee tụọ n'ilu wee sị na ọkpa agbara awọ bụ lift ka e nyere ya. M wee na-asị ka m kene ndị gbasiri ike. O nwere onye kụrụ n'egwu, ego mbute kụrụ egwu wee sị gị chụba contact, ịchụta contact, ijide ego gị, chụba ego, ịchụta ego, chụba contact, chụba connection. Onye ọ mere eburu odogwu, ịghọtara? So ana m ekene men bụ men. That is why in this life ị na-eme oyi, mee oyi bụ a reasonable and verified oyi. Ọ bụrụkwa na ị nwere 1 million followers bụ isiokwu, ọ bụrụ na ị nwere 500,000 followers bụ isiokwu, ọ bụrụ na ị nwere 2 million followers bụ isiokwu, but the bone of contention, ka ị nwetara 3 million followers, nweta 500,000 followers, enwere contact mmadụ 10 dị verifiable, dị strong and rigid, ọgba rigid. You might have you might manage rugged. Ruggedity. You might have all followers na-enwe view, mana ihe tie gị, o tie gị, tipịa gị etipịa. That is why m ji eburu ụkpa ekele. People were asị, "Jee back, you talk too much." Oga, before you start blogging business, three things need to be acquired, because business anyị dịka business ndị ahịa ngwongwo. Ị mara anyị ndị na-ebu ahịa drug na ha na-adị rugged and a na-emeet challenges and circumstances all the time. Ị ghọtara? A na-emeet challenges and circumstances all the time. So business of blogging business bụ number one, ụzọ ihe atọ ị ga-agba mbọ nwee. Ọ bụrụ na ị nwere ụzọ ihe na-atọ, agba mbọ nwee ofu. You get why? Number one bụ chụba contact. Very important. Number two, jide ego nke ezi contact gị failụọ gị, ego gị azụọ gị. Then nke ịtọ bụ gịnị? Ee, ọ bụrụ na ijighị ego, ijighị contact, ijide ọgwụ, onye mara Chukwu ma ọ na ị mara ọgwụ. Ọ nọrọ na beg, ị ghọtara? Nwanne m, ijiri abeg, eh? Somebody like us bụ ama m na beg adịkwara diary, diary adịkwa, diary kọbara eziokwu, ị ghọtara? So what am I saying? Ka m gwa na ọ bụrụ ebe a na-acha nganwụ nganwụ. So what am I saying in essence? That na onye ọbụla fọrọ mmadụ na nchọrọ ịkpọ afa na akịta, ị ma na a na-enwe ịgbagide egbe, gbagide egbe, ịgbafọ reserve, ị ghọtara? Ịgbafọ reserve ka eze ọ bụ na mgbada a nke ahụ ị gbara agba chọrọ ibu egbe ọsọ, ime gịnị? Ireleasezie bullet iji. So onye ọbụla fọrọ, ị mara, a na-esi na Federal House wee na-agaba ka esi from authority wee gawakwa to civilian, ịghọta? Onye ọbụla fọrọ Senator Dr. Patrick Ifeanyi Uba, people might hate him because na hate dịbara gboo, because na o nwere ike o kweta na nke i kwuru, ọ ikwetekwa na nke o kwuru, o kweta na nke gịwa kwuru. Ị nwere ike hate ye as a person, mana emenumana onwe ya na-akpọ na nwanne dị na mba. Senator Dr. Patrick Ifeanyi Uba bụ o jighị ntị anụ na onye a bụ nwanne nwere nsogbu, ọ ga-eti isi, tinye contact, tinye ego. I respect you. Governor eziokwu a n'ebe a is somebody you have to know as a person. Ịfụ page ime jumping and pass si ọkwa nwa Imo State, nwa ntu ala, nwa ntu ala local government, ị na-eme nlele, ilelechakwa ya, mbọsị anyị ejide gị ụgwọ, ịkpọ ọkwa ya, ọgbara gị ụgwọ free of charge. For somebody to drove, o missed flight here, Gwa driver si ya, "Ngwa, move moto ka anyị pụ n'abalị around 8 o'clock." Zọgide engine rute obodo a. All your sins have been forgiven. Ọ ba ndị omenala ka ọ Mba, na mụnwa enyego gị license, gbaa m war for one year, gbaa m saga for one year. Iburu mfe ọgọ ọ bụ jide m gbuo m kịrịkịrịkịrịkịrịkịrịkịrị. Ị ghọtara ihe a ga mere na bụ ihe m ihe nji gbaba Senator Ifeanyi Ubah bụ na as ka anyị were authority imere ihe ka nwoke. If this my friend nọ n'azụ a, partner in the Lord, eh. Ụmụ Chineke. O nwere onye mere na arrest, a sị na o yiri cardinal a wee mụọ ya aka na opi akpịrị n'ime ime moto m ka wuo. Well, the guy wee sị, "I am not cardinal." I say, "You are cardinal. You are cardinal. No be you dey grant interview. You are cardinal." I say, "I no be cardinal." At God wants to us, you cannot silence ọnụ na-ekwu eziokwu. What makes you a man bụ speak even when that thing na-ekwu ya cause trouble. Ọnụ ya ekwu, ọkpa ya eje, ego ya aba na ya. So Cardinal, I want to thank you so much. Ọ dịrị easy. Achọghị m ka m gwa ha ka m si wee nweta nọmba gị, but ihe ma bụ na m na-ekene gị. More than 15 years or thereabouts, we have become friends. Ọ dịrị easy. Friends that turns brother. Ayi. Ịghọtago? Onye kere ya emere gị eke ori afọ. Chineke agọzikwana gị, nye gị nwa nwoke anyị ji akparị gị na-amụ gị amụ. Chukwu abilesara gị with a bouncing baby boy. Ịghọtara? Anyị abịabeghị n'ala ụdị pụrụ iche. Ọ chara ọkụ. Ọ bụrụ na ị chọrọ itinye child education, were m ego ntiri gị. Bie bana. Bie bana ti kpọọ anya ka ọzọ bụ ịchọghị iti ya, jepa ga-eti ya, weta ego, weta ma mmanya ma mee nwa gị child education by force. Ị na-ejere mmadụ nke anyị ejere gị, anyị ejere gị nke gị. Ọyịbọ. Wee na-ekene mmadụ dịka Seaman Global Paradise Estate Abuja. Agwa m na contact a na-agbapụtasị ya na ngịga. Ịghọtara? Seaman Odogwu nọ from UK, coordinate ya ka ọ na-ada agara agara DIG ya na-akpọ na-akpọ ndị ka ghara ịkpọbazi afọ mana you don't disclose your contact to the public. Ịghọta? Ịghọta? Bụ nọ ihe mee na mmadụ bịa mee gị arrest abụrụ na onye a mere gị ihe ọjọọ. Mmadụ mere gị arrest bụ na o gosiri gị ụzọ contact. Two things are involved. Na o gosiri gị ụzọ contact, because onye mere arrest nwere ike tọnụzie bụrụzie onye a ga-eme arrest if care is not taken. Ịghọtara? So ekenere m Seaman Global, kene bishop nke bishop mere karịrị Chineke. Do you know na mgbe ahụ anyị mechaziri nabazie, ma ịbịazi nabazie, mana iwe bịazi, iwe bịazi, ịbaba wowowowowowowowo, asị gị chere, governor chere. His Excellency. His Excellency, the incoming governor of Imo State, chere aka nyọ ka aka nyọ. Mgbe anyị ma na iwe gị nwere ka o si adị, maka iwe gị were iwe na cross boundary. Mgbe anyị pụbaziri ka bishọp ọzọ bụrụ kpọrọ na phone, ọ na-ada, "Yes sir, yes sir, yes sir, yes sir, yes sir." Mana m na-ekelere Chukwu bụ na ebe bishọp banye kpọọ na phone, mechazie call bishọp bunie m enu n'ebe m bunie bunie anyị nche enu, because ọ dịrị ofu onye ma ọ dịrị gị onye ọbụla na mma. Anara ofu onye, ofu onye oru azụ, ndị oru niile ka a nara azụ. Bishọp nwanne m, Call from South Africa na-aga viral. I'm also to thank you. Kenezie Venture Venture na Kaduna. Eze nwa amụrụ n'ikpo ukwu n'unu bi Ancient Kingdom, your role, Akụ Zion ha. Mmanwụ. Chineke adara. O mechara ọkpọwa m adara yesterday. Adara m ada Ọ okwu. sị m, "Governor, why did you leave them?" Say na outside echago everything. Adago m ada okwu. Ọ sị, "Go back there." Go! Akụ Zion che legal practitioner 3 aka senior lawyer dobe ọzọ kwa ifuru ikpe a ka anyị jee n'ụlọ ikpe ma ọ bụ na ọ si na that way. Onye meta Akụ Zion na enyi ọ kpasuo gị iwe, gbaghara ya na o nwere ebe o yesi bara gị uru tomorrow. Etu ihu mmadụ si wee jọọ njọ abụrụ ka obi esi jọọ njọ. Maka ọ bụrụ na Chineke na-enye mmadụ onyinye amara baa ihu, nwere ike akọzọ ya na akpata ego ego mewe connection, mana ọ n'obi ka Chukwu na-ere anya. E nwere akụzọ ya dịka ihu cardinal. Ihe nwere ka ọ dị, mana obi ya amaka. Ihu ihu bịa dịcha ka ihu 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 Obasanjo. Ịma, when God, Chineke sị ka anyị kee mmadụ n'oyiyi ya. Aba nke na Fearfully and wonderfully made. Aba, okay, gị wa ekere gị fearfully and wonderfully made. Eji ụjọ. Kee gị Monday Monday mgbe eji ebido afọ. Mana etu ihu ha dị, etu ihu ha dị, abụkwa ka obi ha dị, obi sarị sarị. And I'm very happy na Cardinal is doing well in the industry. In addition, I want to thank one of our upcoming blogger. This guy is doing Igbo wonderfully. Channel mo. Igbo Channels TV. Igbo Yesterday, he Igbo was with Channel. us. Chai. He was from morning till night for sacrificing that day. And oh God. May God bless you. Na Viewers, witness ọ bụgodị na ọ sịgodị na anyị akpụ jee park bụ nyanwa ga-apụ wee je kwuo na gwa na ihe na-eme ni. Please follow him. He's a good guy. Very, very, Follow very, him. very, very. He's a good guy. Na-ekenekwa all the social media bloggers. Those who Ma called. Desi Empire, ma Boom Blog, Ogechi Njaka, She Ugo something. Ugo Babe. Ugo Babe. Yes, She Ugo called. Babe. She called. Rodo. Rodo. So far, we don't, we have no need mentioning names because of if there anything as noble. No, they are But that's by the way, J-Pack. nobody's afraid of anybody. Yes. Do your job, and this is not an avenue for you to be afraid of anybody on the social media. Don't be afraid of Governor Ezioku. Mbana. Don't be afraid of Governor J Park. Chief of Don't Staff. be chief of staff. Don't be afraid of anybody. See, before you do your things, make sure you have your facts and figure. Yes. Then don't be afraid of any human. Ihe zọrọ mbụ fact. Without voices like this, then our society would have been a perished place. And ka nkenekwa ma ụmụ dibịa na ụmụ eze nwaanyị na-akwanye ọkụ, because emechara nchọpụta na ụmụ eze nwaanyị na ụmụ dibịa Ụmụ ekuku na ụmụ fake pastor ma ndị dibịa ma ndị dibịa na Asaba na-akwanye ọkụ ma si ehe ọkwa dibịa bịa kpụrụ before but under 24 hours. No. Let's see how he will come up the, on this. the dibịa in Asaba, you would have come by yourself. Ị gara abịa ka ime itie Governor Eziokwu one on one. Ị ka afụ ka police station si Yeah. eshake. So ihe eji ekenere ụmụ dibịa na ụmụ eze nwaanyị bụ na ee, a gwara gị na ọ promo ka a na-eme mmadụ, ịghọtara? Ee, apụtago m, mana ka m pụtara, ọnụ m emechighị emechi. A gwara gị na enwere m content, mana ịra nwunye mmadụ na public, all my content, and I will say with fact and figure. So that makes us a good and international and fearless blogger, ịghọtara? Kene ma okay, Igwe Credo, I saw your post. A lot of people, Egbo Venture, the person ama ma na emego nwere the caucus ndị gị na ha nọ wee rụọ ọnụ. Yes, very Ma And Uju Chukwuleta. Please, please aid me this opportunity. I want to thank Keya akpọ this guy, Nwokedi, for mocking yourself. No, not he is not mocking me. Na omega m promo. Thank you. Thank you for, I later saw your post, okay? Everybody on the internet, I want to say a very big thank you to you. Yes. But we will never stop saying the truth. Ada and what agbana is right. break na ịma na ihe a bịara mee ịntanetị dịka ọ jụrụ oyi. Apụtakwara m, apụtakwara m, ịntanetị na-ajụzi oyi. Ọ na mgbe na Governor Eziokwu nọrọ ịntanetị, ịma na ịntanetị ya dịka utu onye ara. Ọ dịka museum. Ọ ya dịka utu onye ara. Ọ dịka zoo. Apụtago bụ na apụtago. So father. Let the war- let the war continue. Jee Park na-atụkwa egwu onye na-eje na-asị nwude ee n'ọnwa anyị ọga ụdị contact ekpoghere m na nke ikpeazụ a. Chineke ke Chineke dekwa Fada na Nwa na Mmụọ Nsọ ebe nwe ndị na-asị na ọ bụrụ etu a ga-esi eme ihe, nwanne nna si bịa na-eme zidetere mmadụ akwụkwọ ka a bịa na-azụ oku, ịghọtara? Kene a lot of people. Biko, ọ bụ na ịnụ ha afa gị, I'm going to on live video. Don't be offended. Eh, mba, nke a kịta na ọma video a na-eme posting. Everybody can take this one and post on their pages, mana I'll come on live now. Mgbe a na-emezi live, nwezi ndị na-ejitezi live will take like 2 hours, nwezi ndị na-ejitezi ya na a na-ekwu wee na It's okay. na-ahazi. It's okay. Akụ kụrụ gaba, all the legal teams, one love. All the lawyers, I want to say thank you. Thank you. Thank you. Venture, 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 venture. Hey, Veneral. Venture. Oh, no. Ọ ya adịrị gị mma. Thank you. Nene ka a na-achọ achọ. Ọkwụ ka nha. Ee, ka a na-achọ achọ. Ewere m isi bụọ mgbamgba. So ndị blogger, download kwa na nke a wee tichakwa obere kwa view na data na nke unu. It's very, very important. Na mmadụ kwesịrị ka e nwee ihe ọgwụgwa nwantị na akwakwuru laikịrị ihe ahụ kwuru. Ọ sị gba mbọ ka ha na-ekwu maka gị a week ka ọ bụ eziokwu. Ma a na-ekwu maka gị. Ma anaghị ekwu maka gị, enyu apị nyụọ na gị ka Inwe na ọkụ. problem. So make sure na a na-ekwu maka gị at least once in a week or twice. All very, very important. Very, very important.